Ndioma we mmadụ anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Taa bụ Tuesday abalị 8 n'ọnwa Ọgọst afọ 2024 ma bụrụ ahịa Eke. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ndị bi n'Abia agbachila nkịtị dịka ngagharị nke begide iweta ọchịchị ọjọọ n'isi njedebe na-abanyela ụbọchị nke 6. Ndị agha soja na-adọ ndị Naịjirịa aka na ntị siri ike megide ifegharị ọkọlọtọ nke mba Russia. Ọchịchị etiti agwala ndị ọrụ ka ha debanye aha maka osikapa a na-ere ₦40. Ndị ọma m, akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara unu n'oge akụkọ ụwa nke taa sitere na Enyimba TV. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ndị bi na steeti Abia agala n'iru na-eleghara anya na njegharị megide agụrụ na ihe isi ike nakwa ọchịchị ọjọọ dịka nke a na-amụba na mpaghara ugwu nakwa na mpaghara ọdịda anyanwụ bụkwanụ nke na-abanyela ụbọchị nke 6. Njegharị iwe a bụ nke ndị mpaghara South East gbachiri nkịtị dịka ndị mpaghara kwuru na-enweghị mkpụrụ ọbụla nke a ga-esi n'ime ya were mịpụta. Ụfọdụ ndị bi na steeti Abia bụ ndị na-achọghị ka akpa ahụ ha kwuru na ihe kacha ha mkpa bụ ntụghapụ Nnamdi Kanu karịa ime njegharị iwe megide ọchịchị ọjọọ ma gwa ndị tụnyere otu ndọrọndọrọ ọchịchị nke APC ka ha gaa gụrụ ihe ahụ wara n'ọkụ. Na Mọnde, azụmahịa nakwa obibi ndụ lọghachitekwara ka o si adịbụ na mbụ na-enweghị ihe ịma aka n'ihu ewezụga ụlọ akụ ndị nke na-agbachikwa agbachi ụbọchị Mọnde, ebe njem na-agawakwala sirili welele. Na kemgbe abalị mbụ ọnwa Ọgọst ebidoro ime njegharị a, enwebeghị onye ọbụla hụrụ nke tụpụtara isi na ọ na-eme njegharị na steeti Abia. Gọọmenti steeti Abia agbarọọla ihu gbasara ka ụfọdụ ụlọ akwụkwọ enyefere n'aka ndị ụlọ ụka ji bụrụ nke na-anaghị eme otu dị mma. Nke a bụ ozi nke sitere n'aka onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi nakwa ọdịnala nke bụ Prince Oke Kanu, onye gwara ndị nta akụkọ okwu gbasara mpụtara ọgbakọ otu kansụl nke na-ejere ọchịchị steeti ozi nke gọvanọ Oti nọ na isi ya. Gọọmenti siri ọnwụ n'ụlọ akwụkwọ ndị a kwesịrị ịbụ nke a ga na-eji eme naanị ihe nke gbasara agụmakwụkwọ ma hiwe otu kọmitii pụrụ iche ịnapụtasị ụlọ akwụkwọ ndị a n'aka ndị na-agaghị adabere na ya bụ ntụziaka. Prince Oke Kanu kpughekwara na ndị nkụzi 12,000 na ngalaba steeti Abia ga-anata ezi ọzụzụ n'oge nzumike maka ịkwado ha nke ọma maka agụmakwụkwọ nke ọnwa Septemba. Ka ọ dịkwa onye kọmishọna ahụ gara n'iru mee ka amata ịdọ aka na ntị nke sitere n'aka gọọmenti maka ndị na-anya ụgbọala na-enweghị akara epekele ụgbọala nke a na-akpọ plate nọmba ma ọ bụkwanụ ndị nke na-ekpuchi ka ha wepụ aka na agwa dị otu ahụ. N'akụkụ nke ya, onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ n'ebe mekọtara mgbasa ozi nakwa nkwupụta ọhaneze Ferdinand Ikeọma kpughere na gọọmenti steeti Abia ewetabeghị iwu sitere n'aka ụlọikpe maka iwepụ eze arọ bụkwa onye aka chiri echichi eze ọhụrụ iwepụ ya n'oche. Ọchịchị etiti ewelukwuola ngalaba mmụta nke asụsụ ala anyị bụ nke akpọrọ Nilan na Aba steeti Abia ma wogo ya n'ogo dị elu maka ị na-enye asambodo nke digrii. Ụlọ akwụkwọ a bụ nke ụlọ ọrụ kọmishọn ahụ maka ụlọ akwụkwọ mahadum kwupụtara na nke a bụ eziokwu na ihe mere eme bụkwanụ nke ụlọ akwụkwọ na-atụ anya ya kemgbe ihe karịrị afọ ole na ole ugbu a. Ọkammụta Obiajulu Emejulu, onye executive director nke ụlọ akwụkwọ Nilan na-apụ apụ mapụtara ọkwa na ụlọọrụ NUC akwadola ka ụlọ akwụkwọ bido ọmụmụ ihe nke digrii na ngalaba mmụta ya dị iche iche. Ihe omume ọhụrụ ndị a gụnyere bachelor degree na mmụta nke early education, business education, library, information science, Igbo na community studies, Igbo language, linguistics nakwa nke mass communication.
n'ịga n'iru ọchịchị etiti ekwuola na ha agaghị anabata ma ọlị akparamagwa nke ịkwatu ọchịchị nakwa nke ị na-efegharị ọkọlọtọ nke mba ofesi. Nke a bụ dịka onye ọchịagha nchekwa ala anyị Christopher Musa kwuru ka ya na ndị isi nchekwa nakwa onye isi ala Bola Tinubu nwechara nnọkọ. O kwuru na ọgbakọ ahụ kpara ụka banyere oku ndị a na-akpọ ugbu a n'ala anyị maka nkwatu ọchịchị na ụfọdụ ndị njegharị na-efegharị ọkọlọtọ nke mba Russia na steeti dị na mpaghara ugwu ala anyị dịka steeti Kaduna nakwa nke Kano. N'okwu ya, ọtụtụ ndị nọ na-efegharị ọkọlọtọ ndị ahụ bụ ụmụaka, nke na-egosi na enwere onye nọ n'azụ na-akwado ha, na-akọwa n'ụdị agwa dịkakwa nke na-agafezi oke aka. Ka ọ dị, ndị ọrụ uwe ojii n'ala anyị ekwuola na ha anwụchiela mmadụ 31 n'ihi ihe ọ kpọrọ ịgba ọchịchị mgba okpuru na agwa imepụta n'ikesakwa ọkọlọtọ nke mba Russia na-akpụ ọkụ ka enwee ọgbaghara n'ala anyị Naịjirịa. Onye na-ahụ maka mmekọrịta ọhaneze nakwa ndị uwe ojii ACP Muyiwa Adejobe kwuru na mmadụ 30 ahụ ka anwụchiri na steeti Kano. Ọ gara n'ihu kwuo na ndị a na-anwụchiela na njegharị kwụsị ọchịchị ọjọọ na-aga n'ihu bụ ndị a chọpụtara na ha abụghị ndị na-eme njegharị, kama na ha bụ ndị na-eme mpụ ma gbagoo ruo 873 na ọ bụzighị 861 anwụchiburu na ngwụcha izu gara aga. O kwuru okwu a n'oge njikọ nke ndị ọrụ nchekwa niile na ndị nkwuchite ọnụ ha gwara ndị nta akụkọ okwu n'isi ụlọ ọrụ ndị nchekwa nke DSS. Otu kansụl nchekwa na steeti Kaduna etinyela iwu onye apụla ezi wee ruo awa 20 na Kaduna n'obodo ndị mepere emepe na Zaria. Ọtụtụ puku ndị ntorobịa nke ụfọdụ n'ime ha bụ bucha ọkọlọtọ nke mba Russia pụtasịrị n'okporo ámá n'ụbọchị nke 5 nke njegharị weta ọchịchị ọjọọ n'isi njedebe nke ozuru ala anyị ọnụ. Nke ahụ dugara n'ịwakpo ụfọdụ ebe nke gụnyere ụlọakụ nke dị na ogbe Tudunwada na mpaghara Kaduna, ebe ebebisikwara ụgbọala ndị na-arụ ọrụ n'ụlọakụ ahụ ma nwere ihe ndị dị oke mkpa n'ime ụgbọala ndị ahụ. Ndị omekome awakpokwara ụlọ gọọmenti ma ndị nke mmadụ nwekwa kpọnye otu ụgbọala ndị ọrụ nchekwa na-eji agbagharị ọkụ nke ụlọ ọrụ nchekwa ime obodo vigilante nwe. Ha nwakwara ịnapụta onye ọkwọ ụgbọala nke ndị uwe ojii bujuru ngwa ọgụ ndị uwe ojii ji arụ ọrụ, mana onye ọkwọ ụgbọala ahụ jisiri nnọọ ike ịghọrị ndị njegharị arịgochara n'elu ụgbọala ahụ. N'ịga n'iru n'akụkọ n'ọzọ yiri nke a, ndị ụlọọrụ DSS anwụchiela otu onye na-akwa akwa maka inwe nakwa ịkwa ọkọlọtọ nke mba Russia na mpaghara ugwu. Ndị ọrụ uwe ojii nke ọ dị n'aka ime nchọpụta site n'aka ọnụ na-ekwuru ndị ọrụ uwe ojii bụ Peter Afunanya mere ka amata nke a na Abuja. Afunanya kwupụtara na ebidola imezi nnyocha na ya bụ okwu, ebe ndị kwadoro onye ọkwa akwa ka a ga-anwụchi oge na-adịghị anya. Enyimba TV chịkọtara na njegharị na steeti Kano bịara ghọọ ihe ọzọ dịka a hụrụ ka ndị na-emecha ngagharị a bụcha ọkọlọtọ nke mba Russia n'aka. Ndị ngagharị a bụkwanụ nke kacha nnọọ n'ọnụọgụgụ ụmụntakịrị ụmụ nwoke, bụkwanụ ndị nọ na-ekwu ukwe egwu n'asụsụ Awụsa ma na-ekwupụta na agụrụ na-agụ ha, bụkwanụ ndị ahụchara nọ na-akpagharị n'okporo. Ndị ọrụ nchekwa na Mọnde chụsasịrị ndị na-eme njegharị na mpaghara Karu nke dị na isi obodo ala anyị Naịjirịa. Ndị na-eme njegharị a nọ na-ahazi nnọọ ma na-abịakọta ọnụ mgbe ndị ọrụ nchekwa bịakwutere ha ma nwụchie mmadụ 3. Enwere ọnụọgụgụ nke na-ebuchaghị ibu n'isi obodo ala anyị n'ụbọchị nke 5 nke ngagharị megide ọnọdụ ihe isi ike nakwa ọchịchị ọjọọ. Njegharị a bụ nke nọ na-aga n'ụzọ udo rukwa mgbe ndị ọrụ uwe ojii gbapụrụ ikuku ose maka ịchụkasị ndị na-eme ya bụ njegharị iwe. N'agbanyeghị arịrịọ onye isi ala rịọrọ ka akwụsịtụ njegharị iwe a, ndị bi na steeti Rivers pụtakwara n'okporo ámá ma gaa n'iru na njegharị megide ihe isi ike.
ndị njegharị agbakọtara na sekretariat nke ọchịchị etiti ma gbachisie ụzọ ndị si aga ụlọ oriri na nkwari nke presidential ma mụnye taya ọkụ n'etiti ụzọ. Njegharị abụ nke bidoro n'ọdụ ụgbọala Pleasure ka ahụrụ ndị njegharị iwe nọ na-ekwu ukwe ma na-efegharị ọkọlọtọ nke ala anyị nakwa igo nkwụ. Mana otu ọ dị, ịga n'iru nke ime njegharị iwe a gosiri na arịrịọ niile nke onye isi ala rịọrọ bụ nke dara nnọọ na ntị chiri echi, dịka ndị na-eme njegharị iwe a chụsiri ike inweta ihe ndị bụ ọchịchị obi ha n'aka gọọmenti. Enwekwara akụkọ ọzọ nke yiri nke a na steeti Katsina, ebe ọ bụ ebe ọtụtụ ndị na-eme njegharị iwe tapụtachara isi n'ogbe dị iche iche na-efegharị ọkọlọtọ nke mba Russia nakwa akwụkwọ osisi. Ndị njegharị iwe a nke kachasị abụ ndị ntorobịa nakwa ụmụaka malitere n'ụlọ ezinụlọ nke onye bụbụrụ onye isi ala anyị Naịjirịa nwụrụ anwụ bụ Umaru Musa Yar'Adua nke dị na Katsina ma na-eti mkpu na agụrụ na-egbunyekwa ha anya. Mana ndị ọrụ uwe ojii bụ ndị ji ikuku ose were chụsasịa ha. Ụfọdụ ndị na-eme njegharị a na Zamfara ka ahụkwara ka ha nọ na-efegharị ọkọlọtọ mba Russia na Gusua, isi obodo steeti ahụ, nke kachasị abụ ụmụaka nakwa ndị ntorobịa ndị bi n'ogbe ndị a zọpụrụ njem n'iwe na Gusua, ọkachasị na Tundu Ngwada n'ụlọ gọọmenti wee rukwa Gadabiyu na Freedom Square nakwa mpaghara ndị ọzọ. Ụlọọrụ mba Russia na ala anyị Naịjirịa ekwuola na enweghị ka ha siri nwee njikọ ọbụla ha na ndị na-eme njegharị iwe na mpaghara ugwu, ma na-akọwa na mfegharị ọkọlọtọ nke mba Russia n'oge njegharị iwe weta ọchịchị ọjọọ n'isi njedebe enweghị otu o siri gbasa ha. Enyimba TV hụtara na mba Russia ka na-ebole ebubo kwamgbe na ha na-etinye ọnụ n'okwu ndọrọndọrọ ọchịchị nke mba ndị na West Africa, mana ụlọọrụ embassy a bụ ndị kọwaranụ na ha anaghị etinye ọnụ ha na ihe ndị na-eme na mba ndị ọzọ nke gụnyekwuru Naịjirịa. Ụlọọrụ embassy na nkwupụta ya kwuru na akparamagwa nke ndị na-eme njegharị iwe a enweghị njikọ ọbụla nke mekọtara ụkpụrụ nke gọọmenti mba Russia, ma gbakwunye na ndị ọrụ gọọmenti mba Russia bụ ndị aka ha na-adịghị n'ịhazi ihe ọbụla. N'ịga n'iru n'akụkọ ka otu ụbọchị gasịrị, Bola Tinubu gwachara ndị ala anyị okwu n'ihi njegharị nke weta ọchịchị ọjọọ n'isi njedebe. Peter Obi na-akatọ onye isi ala maka otu o siri kwuo okwu na nkwupụta ahụ o mere ma kọwaa na enweghị nke o siri nwee ihe ngosi nke mekọtara ihe isi ike nke a na-agabiga n'ala anyị Naịjirịa. Onye abụ onye ji aha otu ndọrọndọrọ ọchịchị nke Labour Party zọọkwa ịbụ onye isi ala n'afọ 2023 na nzipụta ozi ya n'akara nwaodide gbara onye isi ala Tinubu ume ka o wezụga onwe ya n'ebe ndị na-achọ mfọjọ akpa nke onwe ha ma lee ndị ga-akwụ n'eziokwu nakwa ezi ihe, bụrụ ndị ọ ga-eji gbuo onwe ya gburugburu ma bụrụ ndị ya na ya ga-eso na-arụkọta ọrụ. Ọ kọwapụtara maka ịkụ afọ n'ala nke ọchịchị etiti idozi ọchịchị obi ụmụ mmadụ bụ nke kpalitere iwe njegharị megide agụrụ n'ala anyị Naịjirịa. Dịka anyị ka na-aga n'iru n'akụkọ, ọchịchị etiti emezuola atụmatụ ya maka ire otu akpa osikapa keji 50 n'ọnụego ₦40, iresikwanụ ya bụ maka nke ndị ọrụ bekee n'okpuru ibelata ọnọdụ ọgbaghara nri n'ala anyị nakwa mmetụta ya. Ka ekpughere n'ozi leta nke sitere n'aka ụlọọrụ ministri nke na-ahụ maka ọrụ ndị pụrụ iche nakwa ọdịmma mmekọrịta gọọmenti nke onye Director nke Human Resources nke ministri a, Jayesimi Abimbola, binyere aka na ya. Ozi leta bụ nke kwuru na ndị ọrụ niile nke uche ha dị na nke a ga-ewere fọm ma mee ndebanye aha ma nyefee ya n'aka onye Director nke Human Resources maka ịkwado ya. Ọ kpọtụkwara na ịkwụ ụgwọ na ikesa osikapa ka ụfọdụ ụlọọrụ ga-ahụ maka nhazi ya, ebe onye isi oche nke otu kansụl nke na-ahụ maka ijikọta ọnụ nke ụlọọrụ ministri a ga-ahụ maka nleba anya nakwa ihe niile ịga ọfụma n'ụzọ gbapụtara ihe.
otu ụlọikpe nke nọdụ na steeti Lagos ekwuola na orire irepụ ụlọọrụ ụgbọelu Nigeria Air resiri ụlọọrụ ụgbọelu Ethiopia Airlines adịghị ire ugbu a. Ọkaikpe Ambrose Lewis Alagua bụ onye mere ka amata na nchabi ikpe ahụ ịkwụsị orire ahụ ma nye iwu ịkwụsịgide n'ihe ọchịchị etiti na-achọ ihiwe nnukwu ụgbọelu nke na-ebu ibu. Ịga n'iru, onye ọkaikpe ahụ gara n'ihu kwuo na ego niile nke a chọrọ maka atụmatụ nke ahụ adịzighị ire ma ewepụ ijeri naira 2 nke bụ ụgwọ iti aka n'obi nyere ndị gbara akwụkwọ a maka atụmatụ ụlọọrụ nke ụgbọelu Naịjirịa. Ndị ụlọ omeiwu nnọchiteanya ekposala ndị otu kọmitii Wike nke hiwere maka inyocha gbasara akụrụngwa mmanụ patrol nke na-etozugo oke otu a chọrọ ya nakwa enweghị mmanụ crude nke na-erute ụlọọrụ nsịpụta mmanụ nakwa nchekwa nke ikikere ọkụ latrik. Nkwupụta nke siri n'aka ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchiteanya bụ Akin Rotimi bụ onye kwuru na mkpebi a bụ nke emere n'oge idu n'iyi ọrụ nke otu kọmitii dịka Akin siri kwuo. Otu kọmitii Wike a nke na-ekposala ebe a ga-ehiwezi nke ọhụrụ ga-ahụ maka okwu ahụ. Ọ gbakwunyere na ịhọrọ ndị otu kọmitii ga-abụ ndị nke tozuru oke ma bụrụkwa ndị nke kwụ n'ezi ihe. Ndị ọma m, ka ọ dị ugbu a anyị ga-azọpụta ụkwụ. Ọ bụrụ na anyị laghachite, akọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu nọsie n'ike. Ndị ọma m ji eme ọnụ. Ndị ọma m nnọọ, ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Ọchịchị nke Sheikh Hasina nke ọ chịrị afọ 15 dịka onye Prime Minister mba Bangladesh abịala n'isi njedebe dịka ọ sọpụrụ ya nnukwu ka na ọ gafela otu ọnwa ebidoro njegharị iwe na mba ahụ, bụkwa n'oko a na-akpọ ebe ndị na-eme njegharị iwe ahụ na-ekwupụta na achọzighị ya n'oche ọchịchị. Ka na ọ gafela otu ọnwa bidoro njegharị iwe a ma kpọọ oku n'ọnụ ebe ndị agha bụ ndị kwupụtaranụ na a ga-eguzobe ọchịchị nke nwantịntị oge. Hasina chọburu ịkwụsị njegharị iwe a na-eme megide gọọmenti ya kemgbe ọnwa Julaị o mechara gbapụ na mba ahụ ka ọgbaghara ahụ nke na-enwezighị mmekwata tara isi mmadụ ihe ruru 100. Ka ọ dị, onye isi ndị agha mba Bangladesh bụ General Wike kwuru na mgbasa ozi nye mba ahụ n'onyonyo TV nke mere ka amata na Hasina agbaala arụkwaghịm ebe ndị ọrụ soja ga-eguzobe gọọmenti nke nlekọta. Opekata mpe mmadụ 66 ka egburu na Mọnde dịka ọnụọgụgụ nde mmadụ na mba Bangladesh zuchiri n'okporo ámá nke South Asian n'izipụta iwe ha gbasara ya bụ ọchịchị. Ugbu a ka anyị gaa n'azụmahịa. Onye bụbụrụ onye isi ala anyị n'oge gara aga bụ Olusegun Obasanjo kwuru na ndị ọnụ na-erute n'ebe mekọtara n'azụmahịa mmanụ nakwa ibubata mmanụ patrol na-agba mbọ ịkụsasị ụlọ ọrụ nke nsịpụta mmanụ nke Dangote. Obasanjo, onye kwupụtara nke a n'ihi ebubo nke onye isi ụlọ ọrụ Dangote Alhaji Aliko Dangote na-ebo n'ụfọdụ ndị apata ukwu na ngalaba mmanụ na-agbasi mbọ ike ịkụsasị mgbalị nke ụlọ ọrụ a. N'ọtụtụ ajụjụ ọnụ nke agbara ya, onye abụbụrụ onye isi ala mba Naịjirịa kọwara ụlọ ọrụ nsịpụta mmanụ Dangote dịka nke kwesịrị ịgba ndị bụ ndị Naịjirịa na ndị na-abụghị ndị Naịjirịa ume. Ọ kọwara na ndị Naịjirịa zọhiere ụkwụ site n'iji akwa ha etinye n'otu ekete mbụkwanụ ekete mmanụ ma na-akọwa na ha leghere anya na ngalaba nke mmanụ gas nakwa nke ọrụ ugbo. Ugbu a ka anyị gaa n'ama egwuregwu.
Favor Ofili nke ala anyị Nigeria na-agba ọsọ bụkwanụ onye anya mmiri juru n'anya ka ọ zọbara ụkwụ na-agba nke ikpeazụ nke ọsọ mita 200 n'egwuregwu Olympics nke afọ 2024 a na-eme na mba Paris. Ofili tozuru oke maka agba nke ikpeazụ ka o rutere n'ogo nke abụọ ma mee ka olileanya ndị Nigeria tozuo oke maka ịmabute iko mmeri. Ofili bụ nwa afọ mba Nigeria rutere n'ogo ahụ kemgbe mmeri ọnyali ruru n'ogo nke ikpeazụ n'ịgba ọsọ mita 200 nke egwuregwu Atlanta 96 bụ nke mere na mba US. Ndị ọma m ka ọ dị ugbu a o zuchala ma gbachaa n'obe mekọtara akụkọ ụwa nke sitere na Enyimba TV. Ma tupu ma na-esepụ okwu n'ọgbọ gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na ndị bi na steeti Abịa agbachila nkịtị dịka ngagharị nke ozuru ala anyị ọnụ na-abanyela ụbọchị nke 6. Ndị agha soja na-adọ ndị Nigeria aka na ntị ebe o siri ike mmegide ifegharị ọkọlọtọ mba Russia. Ọchịchị etiti agwala ndị ọrụ ka ha debata aha ha maka osikapa nke a na-ere ₦40. Ndị ọma m ebe a ka anyị ga-awụsa ọwa n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa dịka anyị na-ekele unu n'ebe ọ dị ukwuu na-asị unu agbalịala nnọọ maka ịṅa anyị ntị n'olu n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu ụzọ ma na-asịkwanụ onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gaziere unu.